Agaziela unu. M ga like iji English with Igbo. I have to mix it up. Maka onwe ndị sị m na ha dị aghọtasị Igbo, mana onye agbanịkọ m na-aghọta Igbo. Enwe oge m kụzi maka power in the grave. I wrote it, mana emere m ka ọ dị quite clear in a way. Daalụ. So ya bụ na your mom or your dad bụ onye nwụrụ anwụ, nna gị ochie, or you have a loved one that is dead, ihe ị ga-eme bụ, and you want to ask the person for something, ihe ị ga-eme bụ igote this, buy a seaman schnapps, igote kola nut, igolu m ọjị Igbo. Time ị ga-eji aga ebe ahụ, 12 midnight will be perfect time for it. Ilue n'ebe ahụ, ikpokue mmụọ onye ahụ, kpọọ ya like 7 times or 14 times. Mana before ị gawa ebe ahụ, ị ga-efu ụzọ nụchie onwe gị. Ị ga-eji ose ọjị, were ose ọjị ofu mkpụrụ ụtọ a nụsie onwe gị, nụchasị onwe gị, nyoo ya n'isi gị 4 times, tụfuo ya. Then ilu ebe ahụ, ịkpọkuo the spirit, kpọọ ya 7 or 14 times, ịkpọkuo ya, si ya biko na ọ gịwa ndị ụta, ịkpọ afa gị n'ịbịa ka ịyọọ ihe ndị ụta. For example, that you want him or her to open door for you, ihe na-esiri gị ike, n'ịchọ n'oge adịghị anya, within a week or so, he or she should wake up from the grave, bịa mepere gị ụzọ, wetelu gị ihe ọma from left and right. Ịgọsịa ya, ịgọsịa ite ọjị, iwe ọjị ahụ wụsa ebe ihe awụsị ya bụ n'ebe isi ya, the head side ka ihe awụsị ya, ewusi ya ebe ahụ, gbatazie hot, gbajue hot, gbajue ya, esi na ihe kwuru na mgbe ị gọọ n'ọjị ka ị na-agọkwa na hot na onye ntara ọjị na-aṅụ mmanya, iwụọ ya 1 2 3 4, wụọ, ị na-awụ ya na n'ebe ahụ, na-eregreti ya, na-agọkwa the same thing. Ịgọsịa ya, gbatakwa the second one, gọkwa ya, mee ya the same thing, mee ya with open heart, as in mee ya wholeheartedly. Speak out of your mind, out of your heart. Don't make your mind to be divided. Imesie ihe a, within a week or so, I promise you, ị ga-enweta a big favor. Ihe afụkwa ụzọ ya esi mepee gị. Ya bụrụ afịa ka ị na-azụ adị agalụ gị nke ọma, obido afịa ga-ebido gawa nke ọma. Ya gazielu unu.